ụmụ nwoke ndị be anyị abụ ndị gabụ ha ruo n'ala Igbo, instead of ha nwee bịa na-enyere ụmụ nwanyị anyị aka, ife ha ga-eme bụ ha na-eyuzu ụmụ nwanyị anyị na-adọmpụ ụmụ nwanyị anyị na-eyuzu ụmụ nwanyị anyị na-adọmpụ ụmụ nwanyị anyị. Ọkwa ya bụ information na-enweta na ọtụtụ ụmụ nwanyị na-emegidekwa ụmụ nwoke abụghịkwa maka na ha chọrọ imegide ụmụ nwoke, n'ọkwa nke ụmụ nwoke si wee mefa. Ọ kacha ndị be anyị nọ mba ofesi, nya bụ ịgbacha mbọ niile na-agba n'obodo oyibo, gbacha mbọ niile na-agba n'obodo oyibo si ka ị nazi ebe nna gị jeje gosi ndị be nna gị ihe iji gbata mbọ, maka na onye ejebela afịa jichitere onye nọ n'ụlọ, onye nọ n'ụlọ jichitere onye nọ n'ahịa. Unu kpatachazi ego niile unu na-akpata n'obodo oyibo si ka unu na-azie ihe dịka oge krismas ma oge mmemme ma oge ọbụla unu ji na unu jee chọba ụmụ nwaanyị mmadụ nọcha na skuul, ụmụnne unu nọ na skuul, unu ekporo ha kpoba ha na họteelụ. Ọnya ka unu ji arụbasị họteelụ. Unu na-agụrụzi ụmụnne anyị nwaanyị ka kara, ịgụrụ onye nke a ịpịa ya ọkụ, ịgụrụ onye nke a ịpịa ya ọkụ. Ụfọdụ na-achịzi aka na abụ, ụfọdụ na-achịzi aka na atọ. Ụmụ nwoke Igbo ka m na-ekwu okwu ya. Den ọ bụrụ na ịfọtọsịa ụmụ nwaanyị anyị ahụ ị na-afọtọ kịta, kedu onye ọ dị gị ka onye nwa ga-anụ ya? Ọ bụrụ na ọnwa gị ka a na-agụrụ ka akara anya akụọ ya, onye akụọ ya, onye akụọ ya, ebe ụmụ nwaanyị na-achọ ka ebe ezinụlọ ha ga-anọ. Ọ bụrụ na ọnụ nwa bịa na-akụsasị ụmụ nwaanyị anyị, ọ bịazi ọ dịzie ka ụmụ nwaanyị anyị abụ ndị ajọ mmadụ. Ọ dịzie ka ọtụtụ ụmụ nwaanyị anyị ọbụna di ekwere ha ọnụnụ, maka na ha bịa duto na ha nwadụ frustrated, ha na-achọ ka ha mara di ga-anụ ha. Unu batazie unu go gbaa ha, unu kọọ ha ebe a, kọọ ha ebe a, kọọ ha bụ na sị na ha dịrọ mma ọnụnụ, na onye bụzi onye dị mma ọnụnụ, onye ahụ ekwuru onye ga-anụ ya. Ihe na-agwa ụmụ nwoke Igbo ka unu wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ site n'ịkụ ụmụ nwaanyị anyị ịkụchaghị dọmpụ. Ọ bụrụ na ịma na ịma anụ nwaanyị, gbakwu ya na na-ekwe ka o si dị ka gị na ya nwa agreement. Abịazina na-eyuzu advantage of ụmụ nwaanyị because of na ihe na-eme na Naịjirịa mere ha o siere ha ike. Ha enweghịzi ego ha ji ego pint, enweghị ego ha ji ego brezi, enweghị ego ha ji ego ezigbo ncha, enweghị ego ha ji ego ezigbo ude ha ga na-ete ka ha na-ama mma ka ụmụ nwaanyị si ama mma. Mana gị nwa bụ nwoke, mara na nwoke bụ ezinụlọ, nwoke bụ onye isi ezinụlọ. Unu nwa bụ ụmụ nwoke kwesịrị ịdị na-agba mbọ na-enyere ụmụ nwaanyị anyị aka. Ma ndị uche ha na-apụ apụ, unu eme ha uche ha bata. Ma ndị na-aghọtara ka ụwa si wee kwụrụ, unu eme ha ọkwụrụ. Maka na ọ bụrụ na imejọ nwaanyị ọzọ, a ga-emejọkwa nwa gị nwaanyị. Ọ bụrụ na imejọ nwa onye ọzọ, a ga-emejọkwa nwanne gị nwaanyị. Ya ka ị kwesịrị iji kwụba aka gị ọtọ, were obi ebere na-eso ụmụ nwaanyị anyị, na-akụziri ife ka ihe niile a na-akpa akwụna ma ihe ndị ọzọ na-ebenata. Maka na ụmụ nwoke anyị na-eme na akwụna na-aga otu a. Ana m asị ụmụ nwaanyị anyị, uche unu dokwa ya. Biko onye arọshizi na arọshi, maka na rọshi unu na arọshi na-eme na na-ada n'ụzọ. Ana m ekene unu, biko ụmụ nwoke sepụ n'aka na ịbịa chịkọrọ ụmụnne anyị nwaanyị na-eme ekunsi like, maka na ya bụ ihe jọgburu udo na-esigbo nkakụ. Imebicha nwaanyị onye ọzọ, onye ga-anụzi onye ahụ imebiri? Onye ka ọ dị ka onye nwa ga-ewere nke imebiri emebi? Onye ka ọ ga-adị gị mma na emebie nwa gị? Ọ ga-adị gị mma na emebie nwanne gị nwaanyị? Uche unu dokwa ya. Onye ọbụla kpachapụ anya, maka na ala Igbo anyị na-ekwu ka ọ dị mma. Anyị niile ga-esi n'ebe dị iche iche mebe ka ọ dị mma. Ndewonu.